ayama ụmụnna anyị bịara chani dulekwala the philosophical message egwu Igbo anyị eji apa ewala egwu ebe ka anyị akụrụ magbo the beautiful messages eji ha apa ewala ayama ewala egwu a hey ọkara shi onye nne ji naanị ya onye nne ji naanị ya ayapụ ihu ayapụ azụ onye nne ji naanị ya onye nne ji naanị ya ayapụ ihu ayapụ azụ ayama kiwa ahịa egwu kọwachi onye nne ji naanị ya onye mama mụrụ naanị ya onye nna ji naanị ya ayapụ ihu ayapụ azụ onye kwụọ ya ihe olekwa na onye ọga kọrọla ndị mmadụ megbu mmanya ole dị onye ọga na-ekpesịrịla onye nne-eji naanị ya ọnwụchiela anya ndị nwe m ni Adam na Ifo ndị nne-eji naanị hụ Ken na Ebelue ọwụ ndị nne-eji naanị ya onye nne-eji naanị ya jụọkwa mama gị jụọ ya gbahụrụ ya mọrịla ya mma ayama oh God oh mama ayama tere manu mazabia ya kwala anagida money no dey oh baby anatama ayama ukwanwe egwu ha credit kamia tunde muyane baby anatama so bagine ibonita meye anami iye anatama egawo aya kagaya anagida money no dey oh baby anatama onye nne-eji naanị ya ọnwụchiela anya sọ onye nne-eji naanị ya ayapụ ihu ayapụ azụ ome ayelo osisi dey for corner putting hand for jaw wetin dey cause am money palava but the actual sense wa yelo osisi ahụ enwe onye inye aka ọ gbara agba onye nne-eji naanị ya ebe owere anyị dede onye nne-eji naanị ya ayapụ ihu ayapụ azụ ihu yelo osisi dey for corner were aka bekwasa apa ya wetin dey cause am yelo osisi enweghị onye enyemaka yelo osisi wetin dey cause am money palava yelo osisi dey for corner enonna putting her for jaw wetin dey cause am money palava onye nne-eji naanị ya onye nne-eji naanị ya ayapụ ihu ayapụ azụ ịhụ na onye nwe onye inye aka o nwekwara ndị nne nwa mụrụ ọdọ naanị nwa akwụkwọ aka o nwekwara ndị nwere ụmụnne mana ụmụnne anaghị enwe ike enye na aka ya wụ naanị nwa na Chineke aramanụ emecha ọ ga-arị mma ewara Chineke unu onye ji egbule ihe nwe ọdụ ijiji ewara ọhịm kaga ya onye nne-eji naanị ya onye mama mụrụ naanị ya onye nne-eji naanị ya shiga ya bụ ihu ayapụ azụ enona onye nne-eji naanị ya
onye nne ji naanị ya aya biyo aya pazo ọkparagba ayelo osisi dey for corner ka putting hand for jaw waiting dey cause am onwe onye enyemaka. Thank you very much for joining and for watching. Make sure to make our time, try to make our time every Friday night, that is evening, and Sunday afternoon and night. We have 2 sessions on Sundays at Maz Dodge, my page, where we dish up beautiful classical ancient Ekwebekani na Egundos I manari. God bless you.